Ụmụakwụkwọ na ọhaneze na-ege m ntị, ndewonu. Nnọọ n'ihe ọmụmụ nke ụbọchị nke taata. Isiokwu ọrụ na-arụ n'asụsụ Igbo nke si n'aka Odoziakụ Onyebuchi Anastasia Ngozi. Mbunuche nkụzi. Na ngwụcha ihe ọmụmụ a, ụmụaka ga-enwe ike depụta ọrụ ise na-arụ n'ahịrị okwu n'asụsụ Igbo. B. Nye ọmụmaatụ abụọ maka nke ọbụla. C. Zipụta ọrụ rụrụ n'ahịrị okwu onye nkụzi ga-edepụta. Na-arụ ọtụtụ ọrụ n'asụsụ Igbo. Ọ bụrụ na eletaghị ya nke ọma otu o kwesịrị n'ahịrị okwu, ụtọ asụsụ Igbo agaghị adị n'ahịrị okwu ahụ. Lee ọtụtụ ọrụ na-arụ n'asụsụ Igbo. Dịka isi ngwa a na-enweta ya site n'ịgbakwunyere ya nganiru ma ọ bụ nsonaazụ dịka n'ọmụmaatụ ndị a. Uchenna nabatara m nke ọma. Ile ya n'ahịrị okwu a, nabatara bụ ngwa. Isi ngwa enwere na ya bụ na. B. Onye m ego aga m anara ya. Onye m ego aga m anara ya. Ngwa dị n'ahịrị okwu a bụ anara. Anara nwere mgbakwunye dịka a. Ra bụ mgbakwunye nsonaazụ. Isi ngwa bụ na. Shi. Ndị agha napụrụ ndị nkịtị ọchịchị. Ndị agha napụrụ ndị nkịtị ọchịchị. N'ahịrị okwu a, napụrụ bụ ngwa. Isi ngwa bụ na. Dị ịnwaka na-amụ aka. Ịnwaka na-amụ aka. Isi ngwa ya nwere ebe a bụ na. Ebe mgbakwunye nsonaazụ ya bụrụ gịnị? A. Nata ya egbe ahụ. Nata ya egbe ahụ. Na bụ isi ngwa akara ihe n'okpuru. Fi. Nara ya ihe ahụ o ji n'aka. Nara ya ihe ahụ o ji n'aka. Nara bụ ngwa. Mgbakwunye dị n'azụ ya bụ ra dịka nsonaazụ, mana isi ngwa dị na ya bụ na. Gị. Napụta ya okpu ahụ. Napụta ya okpu ahụ. Na bụ isi ngwa. Gbe. Nweke nabatara m nke ọma. Nweke nabatara m nke ọma. Nabatara bụ ngwa. Na akara ihe n'okpuru bụ isi ngwa. Ghị. Ọ napụrụ m ego n'ike. Ọ napụrụ m ego n'ike. Napụrụ bụ ngwa. Na dị na ya bụ isi ngwa. Ọrụ ọzọ ọ na-arụ n'ahịrị okwu na dịka enyemaka ngwa. Na dịka enyemaka ngwa na-egosi ihe na-eme eme, ihe na-eme ihe na ihe na-eme. N'ọdịdị na dịka enyemaka ngwa, a na-eji akara uhie ejikọta na ome ka ngwa ọ na-enyere aka. Ọ na-aza ajụjụ na-eme gịnị? Ịmatụ. Anyị na-agụ akwụkwọ. Anyị na-agụ akwụkwọ. Na akara ihe aji akara uhie wee jikọta ya na agụ. Ọrụ ya bụ gịnị? Enyemaka ngwa. Ọ na-egosi ihe na-eme ugbu a. Ọ na-egosi ihe na-eme ozugbo ozugbo. Bi. Egbe na-ebu ọkụkụ. Egbe na-ebu ọkụkụ. Na-ebu bụ enyemaka ngwa. N'odide na dịka enyemaka ngwa, a na-eji akara uhie wee na-ejikọ na eme ka ngwa ọ na-enyere aka. Shi. Ada na-eke isi. Ada na-eke isi. Na-eke bụ isi enyemaka ngwa. Dị. Mmiri na-ezo. Mmiri na-ezo. Ada na-eri nri. Fe. Obi efuna na-agba ọsọ. Na-agba bụ enyemaka ngwa. Gị. Ụmụ agbọghọbịa na-abụ abụ.
ụmụ agbọghọbịa na-abụ abụ, gb ụmụ nwoke na-arụ ọrụ ugbo. O nwekwara oge na-arụ ọrụ dịka nnyemaka ngwa ma anaghị eji akara uhie ejikọta ya na omekangwa ọ na-enyere aka ọnụ. Oge dị otu a, nnọchiaha onye mbụ na-abịa n'etiti na omekangwa ebe ọ na-agbakwunyere nnyemaka ngwa nganiru. Ịmatụ: ana m ekwu okwu, ana m ekwu okwu. B, ana m aṅụ mmiri, ana m aṅụ mmiri. C, ana m arị elu. D, ana m eje ahịa. E, ana m agba egwu. Ebe a ọ na-egosikwa otu ọzọ esi ede nnyemaka ngwa na-etinyere na akara uhie n'etiti wee jikọta ya na ngwa ọ na-enyere aka. Kama ihe a ga-agbakwunye na nke a bụ gịnị? A dịka nganihu. O nwekwara oge ahịrịokwu na-egosi ihe anaghị eme. Oge dị otu a, nnyemaka ngwa na-enwe mgbakwunye nganihu a na nsonaazụ yi ma a na-edekọta ha dum ọnụ dịka gịnị? Otu okwu. Ihe ebe a na-akọwa bụ na ahịrịokwu abịa na ebe ahụ enwere nnyemaka ngwa, a na-enwe mgbakwunye nganihu nwekwazi mgbakwunye nsonaazụ dịka yi. Nganihu abụrụ gịnị? A. Ka anyị lebazie ọmatụ enyere anyị anya. A, anaghị m ekwu okwu, anaghị m ekwu okwu. Ebe a dịka gịnị? Nganihu. Ọnọdụ ya bụ nganihu n'ahịrịokwu a, ebe yi bụ mgbakwunye nsonaazụ. Chetakwa ihe ahịrịokwu a na-akọwa sị na oge dị otu a, nnyemaka ngwa na-enwe mgbakwunye nganihu enwekwazi mgbakwunye nsonaazụ dịka yi. Nke nganihu abụrụ a. Anaghị m ekwu okwu. Nganihu bụ a, ebe nsonaazụ bụ yi. Nke abụọ, anaghị m aṅụ mmiri, anaghị m aṅụ mmiri. Mgbakwunye nganihu bụ a, yi bụrụ mgbakwunye nke nsonaazụ. Nke atọ, anaghị m arị elu, anaghị m arị elu. Mgbakwunye nganihu bụ a, ebe nke nsonaazụ bụ yi. Ọmụmaatụ nke anọ, anaghị m eje ahịa, anaghị m eje ahịa. A bụ mgbakwunye nganihu, yi mgbakwunye nsonaazụ. Nke ise, anaghị m agba egwu, anaghị m agba egwu. A bụ mgbakwunye nganihu, ebe yi bụ mgbakwunye nsonaazụ. Ebe ọzọ na-arụ dịka mbụ ụzọ na dịka mbụ ụzọ na-ebutere mkpọaha ma ọ bụ okwu na-arụ ọrụ ka mkpọaha ụzọ. Ọ na-ezipụta oge, na-ezipụta ebe ihe dị na ebe ihe nọ. Na dịka mbụ ụzọ na-aza ajụjụ ndị a na gịnị? Na ebe. Kedu oge? Ọ bụ n'ime ahịrịokwu bụ mbụ ụzọ, onye ga-ajụ gị ajụ ya sị gị na gịnị mere? Na ebe ka ihe mere? Kedu oge ihe ahụ ji wee mee? Onye ka o ji wee sị na dịka mbụ ụzọ na-aza ajụjụ na gịnị? Na ebe. Kedu oge? A na-etinyegharị kọm elu ma ọ bụrụ na okwu ọ na-esota ji ụda ome malite. A na-ede n'ahịrịokwu. Ọ bụrụ na okwu na-esote ya n'ahịrịokwu ji ụda ome wee malite, ịma na a ga-ewepụ a dị na tinyere kọm elu wee dezie okwu na-esotie. Ka anyị leba anya n'ọmụmaatụ ndị a. Azụ dị n'elu uko, azụ
dị n'elu uko. N'ahịrịokwu a, n'elu ekwesịrị ide na delu ya n'isi, mana okwu na-esote ya bụ okwu ahụ bụ gịnị? Ụda ume. Ọ bụrụ na ọ bụ mgbochi ume, ime na ga-edere ya n'isi, mana nke anyị na-akọwa ugbu a bụ gịnị? Ụda ume. A ga-edebiri edebiri, ewepụ a dị n'ala, etinyere ịkọm elu wee dochie anya ya. Nke abụọ, nna m bi n'Aba. Nna m bi n'Aba. N'Aba. Ile anya n'ahịrịokwu a, na ewepụrụ a dị na ya, tinyere ịkọm elu, n'ihi na okwu na-esote ya ji gịnị? Ụda ume wee malite. Nke atọ, nwa dina n'ime ụlọ. Nwa dina n'ime ụlọ. N'ime ụlọ, ewepụrụ a dị n'ahịrịokwu ahụ, tinye rịkọm elu wee nochie ya, n'ihi na okwu na-esote ya bụ gịnị? Ụda ume i. Nke anọ, ọ nọ n'ugwu. Ọ nọ n'ugwu. N'ugwu. Nke ise, Okoro nọ n'ime ụgbọala. Okoro nọ n'ime ụgbọala. N'ime ụgbọala ekwesịrị ide na n'uju, ma n'ihi na okwu na-esote ya bụ ụda ume i, ewepụ a, tinye rịkọm elu. Ọ bụkwa rịkọm ala, na rịkọm ị ga-etinye ya bụ rịkọm elu. Nke ọzọ na-esote, ha nọ ọgbakọ n'ama. Ha nọ ọgbakọ n'ama. N'ama ya, ebe a na-egwu egwu bụ n'ama. Ewepụrụ a dị na tinye rịkọm elu, n'ihi na a bụ gịnị? Ụda ume. Ị ga-agba mbọ mata nke bụ ụda ume, mara ndị bụ mmiri ụda ume, mara ndị bụ mgbochi ume. Mgbe ọbụla ụda ume na-esota na n'ahịrịokwu, ị mara ị ga-ewepụ a dị n'ahịrịokwu a wee were rịkọm elu mee gịnị? Dochie anya ya. Nke ikpeazụ, nwaanyị ahụ nwụrụ n'afọ ime. Nwaanyị ahụ nwụrụ n'afọ ime. N'afọ ime. Otu ọrụ ahụ ka ọ dịkwa n'ahịrịokwu a, ewepụrụ a nnana wee rịkọm elu mee gịnị? Dochie anya ya, n'ihi na okwu na-esote ya bụ gịnị? Ụda ume. A na-ederu na n'isi ma ọ bụrụ na okwu na-esote ya ji mgbochi ume ma ọ bụ mmiri ụda ume malite. Cheta ihe anyị kọwara na nke gara aga. Ekwuru m na a na-ewepụ a dị n'ala, tinye rịkọm elu ma ọ bụrụ na okwu na-esote ya bụ gịnị? Ụda ume. N'ebe ọ na-akọwara anyị na a ga-ederuzi ya na gịnị? N'isi ma ọ bụrụ na okwu na-esote na bụ gịnị? Mgbochi ume ma ọ bụ mmiri ụda ume. Ọmụmaatụ, ahụrụ m ya na mmiri. Ahụrụ m ya na mmiri. Na ọ na-esota gịnị? Mmiri. Mmiri na-arụ mmiri ebe ahụ bụ gịnị? Mmiri ụda ume, bụkwazịrị mgbochi ume. A ga-ederu gịnị? Na n'isi, n'ihi na okwu na-esota bụ gịnị? Mmiri ụda ume. Bi, nwanne m bi na Lagos. Nwanne m bi na Lagos. Na na-esota gịnị? Le, nke bidoro gịnị? Lagos. A ga-ederu ya na n'isi, n'ihi na okwu na-esota bụ gịnị? Mgbochi ume. Chi, mmiri dị na gbamgbam. Mmiri dị na gbamgbam. Na na-esota gbee. Gbee bụ gịnị? Mgbochi ume. A ga-ederu ya n'isi, a ga-ede ya n'uju, agaghị edebiri edebiri, n'ihi na ọ bụ gịnị? Mgbochi ume ka ọ na-esota n'ahịrịokwu. Nke ise, nke ịnọ, azụ bi na mmiri. Azụ bi na mmiri. Na na-esotakwazị gịnị? Mi. A ga-ederu ya n'isi. Nke ise, ana m arụ ọrụ na Zaria. Ana m arụ ọrụ na Zaria. Na a ga-ederu ya n'isi, n'ihi na okwu na-esota bụ mgbochi ume. A ga-ederu na n'isi. Nke ikpeazụ na-esota ya bụ ọ gara ọrụ na Nkwere. Ọ gara ọrụ na Nkwere. Na na-esota mgbochi ume. A ga-ederu ya n'isi, agaghị edebiri edebiri, agaghị ewepụ a, kama a ga-ederu ya n'isi, n'ihi na okwu na-esota bụ gịnị? Mgbochi ume.
unu na-arụkwa ahịrịokwu bụ dịka nsonaazụ na na-arụ ọrụ dịka nsonaazụ. Nke a na-akọwapụta na ebe a na-arụ ọrụ dịka mkpụrụ asụsụ na-esote mkpụrụ okwu n'azụ dịka mgbakwunye nsonaazụ. Gekwa ntị ọfụma ebe a. Ọ sị na ebe a na-arụ ọrụ dịka mkpụrụ asụsụ na-esote mkpụrụ okwu n'azụ dịka mgbakwunye nsonaazụ. Ọ bụrụ mgbakwunye nganiru. Nke anyị na-akọwazi ebe na-arụ ọrụ dịka mgbakwunye nsonaazụ. Ọmụmaatụ: Emeka dina n'akwa ya. Emeka dina n'akwa ya. N'ahịrịokwu a, ngwaada ebe a bụ dina. Mgbakwunye nsonaazụ dị ebe a bụrụ gịnị? Na. Ọ na-arụ ọrụ dịka mgbakwunye nsonaazụ. Ọ na-abịa na njedebe ahịrịokwu. Ọ naghị adị n'etiti abụọ. Ọ naghị ebido kama na ọ bụ na njedebe ahịrịokwu ka a na-agbakwunye ya. Nke abụọ: O dina n'ụra. O dina n'ụra. Dina bụ ngwa nke ndị oyibo na-akpọ verb. N'ahịrịokwu a, nsonaazụ ebe a bụ gịnị? Na. O dina n'ụra. Nke atọ: Nwoke ahụ dina n'ala. Nwoke ahụ dina n'ala. Dina bụ gịnị? Ngwa. Nke na-esote ya bụzi mgbakwunye nsonaazụ agbakwunye na di bụ gịnị? Na. Na bụ nsonaazụ agbakwunyere na di. Nke ọzọ, nke ịnọ: O dina n'ụlọ oge ndị ohi bịakwutere ya n'abalị. O dina n'ụlọ oge ndị ohi bịakwutere ya n'abalị. Dina bụ gịnị? Ngwa. Nada ebe ahụ bụ mgbakwunye nsonaazụ. Okeke dina be ya. Okeke dina be ya. Dina bụ ngwa. Na agbakwunye na di bụ gịnị? Mgbakwunye nsonaazụ. Ewu dina n'ala. Dinala akpụkpọ ya. Ewu dina n'ala. Dinala akpụkpọ ya. Ile anya ebe a, enwere mgbakwunye nsonaazụ abụọ n'otu ahịrịokwu. Dina, ewu dina. Na agbakwunye na di bụ gịnị? Nsonaazụ. N'ala, elu dina n'ala. Dina na akpụkpọ ya. Dina na akpụkpọ ya. Dina bụkwazi gịnị? Ngwa. Na-adị na mgbakwunye bụ mgbakwunye agbakwunyere na gịnị? Di. Onye ka eji sị gị na enwere mgbakwunye nsonaazụ abụọ n'otu ahịrịokwu a. Ile anya na ahịrịokwu emere ebe a nke gosiri ọrụ na-arụ dịka mgbakwunye nsonaazụ. Ị ga-ahụ na ọ bụ sọ dina bụ ihe eji wee mee gịnị? Nsonaazụ, nke na-egosi na nsonaazụ enwere n'ahịrịokwu Igbo bụ gịnị? Dina. Na akara ihe n'okpuru bụ mgbakwunye nsonaazụ agbakwunye na mkpụrụ okwu edekọtara ha abụọ ọnụ dịka gịnị? Isi ngwa. Dina na bụ mgbakwunye nsonaazụ, ebe bụ di bụ gịnị? Ngwa. Isi ngwa ka ọ rụrụ ọrụ ya. Ebe ọzọ na-arụ ọrụ n'ahịrịokwu bụ ọ na-arụ ọrụ dịka njikọ. Na dịka njikọ na-ejikọ mkpụrụ okwu na mkpụrụ okwu, nkebiokwu na nkebiokwu. Na dịka njikọ na-aza ajụjụ ndị a: gịnị na gịnị? Onye na onye? Na gịnị mere? Ịmatụ: ji na ede bụ ihe oriri. Na akara ihe n'okpuru n'ahịrịokwu a bụ gịnị? Njikọ. Obi na Ada bụcha ndị obodo anyị. Ndị nke anyị na ndị nke ha na-agba mgba. Anyị maara na ihe siri ike. Ịrahụ gboo na iteta gboo na-edozi ahụ. Anyị nụrụ na mmiri zoro ụnyaahụ. Mụ na ya bụ nwanne. Ndị agha na ndị ohi na-agbara ugbu a. Nwaanyị ahụ na nwa ya na-ese okwu. Ụmụ akwụkwọ na ndị nkụzi ha na-agba egwu.
n'ahịrịokwu niile a m mere na-arụ ọrụ dịka njikọ akara ihe n'okpuru. Ọrụ ya ebe a bụ gịnị? Ijikọ mkpụrụ okwu na mkpụrụ okwu, ijikọ ahịrịokwu na ahịrịokwu, ijikọ nkebi okwu na nkebi okwu. Nnwale, anyị akụziela kọwaa ihe gbasara ọrụ ọ na-arụ n'ahịrịokwu na ọ na-ejikọ mkpụrụ okwu na mkpụrụ okwu dịka njikọ, ọrụ ya dịka mbụzọ, ọrụ ya dịka isi ngwa, ọrụ ya dịka mgbakwunye nsonaazụ. Ugbu a gee ntị n'ihe ndị ị ga-edepụtara m. Nke mbụ, depụta ọrụ ise nọ na-arụ n'ahịrịokwu n'asụsụ Igbo. Nke abụọ, nye ọmụmaatụ abụọ abụọ maka nke ọbụla n'ime ha. Zipụta ọrụ rụrụ n'ahịrịokwu ndị a. Nke mbụ, ọgụ na mgba. Ịmara ọrụ n'ahịrịokwu a, ikwuo ihe ọ bụ. Nke abụọ, Maazị Udenta na-eri nri. Nke atọ, Nweke nabatara m nke ọma. Nke anọ, nna m bi na Ọnịcha. Nke ise, Obi bi na Lagos. Anyị akọwachala ọrụ dị iche iche na-alụrụ n'ahịrịokwu. Tinyere gị ihe ị ga-aza dịka nnwale. Ị ga-ezipụtara anyị n'akara a 07034656325. Chetakwa na abụ m onye nkụzi gị, Odoziakụ Onyebuchi Anastasia Ngozi. Ndewonu.